Igbo bụ Igbo asị m nke onye chi ya zelo ị na-anya ọ bụla ihe niile mee a na-akpọ gọọmenti na gọọmenti dị bad na Soludo adaghachi ọfụma negodo anya na signpost a ọkwa ifuru ihe edere ebe a no parking ngwa bịa ka ifu ebe ndị a nọ n'elu otu bịa furu ya ekọchiri line enyere ebe a ekọchiri line mana ọ na-akụkụ tọchiri line anụwa ka fa na-anọzi wetụbatazia ndị ji ụkwụ asịrị achọpụtazia ndị ji ụkwụ na main road ya Kaya mo na ada park is like register that way. And they go na register that way. Akamba nunje register ebe afọ. Kalie na unu pụta. Bịa na risk life ndị mmadụ ebe a. Ọnụ na amara na ebe ahụ nọ bụ mmadụ. One I'm on number two, come on, I'm not 18 affordable driver again. Because I'm my family, I know. I want to see some people to something that you do in the park. And secondly, new pass, I don't want 300. People are there by only my band another park. But I buy new pass, we are 200 at up. What one price? We go to work, the driver see them again. The other the park. I ain't about any park. But for the park, all you put 4,000. Now what happened naga? Only 24,000. Here to register good movie. And now so Nkwelle. You can be Kuma ma omo nyadinya. Now what happened naga? So I want to price now. I'm about to drive at Tanwa. Register in the park. Some places are now about Diego. Passenger from the park about Tababa. I'm the park. Unu chani ne unite agwa for unu ya. You never risk life, people life or the wrong man. When they go down we change. When they go down ya ara look you to phone doge. Ebe na atu see I want to okay man a trailer. Down sana de na pogo. It's true. Na from poor kakita. What? Double lane. Oku ka mmadụ jizi aga na main road mmadụ a na-echikosi arụ with trailer unu ya just risk life ndị mmadụ na-eme video a na-akpọ bụ konti ọ bụ na ihe emenwu ka hold up didobe na head bridge brother biko malụ ka ihe esi bịa kpọrọ ụmụ be gị akpọba afa na park ịghọtago konti maka ihe ebe ahụ bụ ga-elega and o nwere na ebe a stamp anyị na-anụ ụlọ ego ebe ahụ ya onwe bụ na ọdụrụ na ọ ka efi ya ada anyị nwa ya agwa ndị anụnwa ịma na ịgwa pakịta afọ afịa na ị na-achụpụ ebe fasi ife adịrọ mma ihe ụzọ ịkwagote bifo wee ma na onye na-ada agba ụzọ mbụ okwu aka obutere mbụ ụmụ abụki Dangote anụnwa accident emefuga ebe a kpọkọrọ ndị mmadụ na-aka nọ dịkwa ebe anụnwa negodu dị mfu na ọka konti bịa kpọrọ ụmụbe ihe adịrọ mma onye chịkwa ya zere